Naiku ndewo sir. My brother. Ndewo sir. Ka matatu aha gị? Ezekwesiri Enyinnaya Obioha, Eke UmuEke. Okay. Ndewo sir. Yes. Okay. Amam na onye ọbụla na-ele ihe a ugbu a chọrọ ịma ihe na-eme n'Ọhịa. Exactly. Onwekwana ihe na-eme n'Ọhịa na-abụghị ihe ọma. Ya chọrọ ụka Ọhịa dị otu ahụ ka ndị bekee rụrụ. Ọ naanị ndị bekee nwere oburu isi a ga-eji mezie mmiri a. Mmiri akwanụ mmiri a minere lot ma ịgwọ ọrịa. Nwee mmiri a na-anaghị arụ. Ma ogwugwu ma ikuru mmiri ọṅụṅụ nwe ya mmiri a na-anaghị arụ. Ọkwa na Owerre-Nkwọ'Ọji nwe mmiri a. Ndị ọcha mụ na ha na-arụ Adkins Foundation Holland bụ ndị akpọrọ ka ha bịanye aka ka ha rụzie mmiri a. Ọkwa na ahịa ikwo bịa ebe a. Obi dị m ụtọ na ihe dum gara ọfụma onye eze enyekwanụ ntụmaka sị na anyị bide. So anyị na-aga ibido ịrụzi mmiri a. Ọ dịkwa ọkada otu ọ dị mbụ mma. Ndewo. Ndewo sir. Ile anya nwere mgbe ekwuturu okwu na-ekwu okwu ego. Enwere iwu ọdụm chọrọ ka ịgwatụ ha ka ha mara otu projekti a si agaga. Ihe gbasara ego ịma ndị ụlọ anyị ha na-ego rụ na mma. So ekwu ala projekti ha chee na bekee ga-ebute ego dum ka ekee ya. Ihe awụgo ihe okike in fact ọ kem ka m na-eti ruo ugbu a ego m ka eji eme ego kem. A na-adịkwa obido m ụtọ na-eji ego m eme ya n'ihi na ahụrụ m Owerre-Nkwọ'Ọji n'anya hụkwara nne mmiri a n'anya ma ihe ọ pụrụ ime. Ego ga-abịanụ ga-esi na mmiri a bịara Owerre-Nkwọ'Ọji. Ego eji arụ mmiri a eweta ya a ga-eti ya na projekti. Ọ nweghị ego a na-eke eke. Achọrọ m ka ọ bụ onye ọbụla ntị bịa gbata gbubie eke ọ kwụsịrị n'ụdị projekti a. Ihe awụghị projekti a na-eke ego eke. In fact ndị Owerre-Nkwọ'Ọji kwesịrị inye aka pụta ọ na enwere gọọmenti nwere ike inye aka n'ala bekee anyị sị ngwa bịanụ ka unu nye aka mee ya. Ọ bụrụ na a na-aga ibu mmadụ ego nwe onye a na-ebi ya ego achọ onye a chọrọ azụọ ya ihe ụdị savisi a chọrọ akpọ ya enide katapila akpọ katapila akwụ ụgwọ katapila. Awụghị ike ego enweghị ego a na-eke enwe ego a na-ebute achọ m ka ọ bụ Owerre-Nkwọ'Ọji ntị. Ọwụghị dum ike ego ka awụghị ọrụ ike ego. Ngwa n'uche obi gị kedu ihe ọ dị gị ka a ga-arụ nga na mmiri a ihe ọ dị mma n'anya? Okay. Ịma na mmiri a nwere ihu na azụ. Nwee ụzọ ruchiri eruchi lekwa ọhịa lekwa ụzọ. Lekwa ọhịa ihe awụ ụzọ. This used to be a road that connects to the other side going this way. Then you get another road there. That road is completely closed. Okay? Yeah. So here is our Ohia stream restoration project, which means we restore it even better than it was. Before, they used to swim this water. The children are here every time. Look at it now. Can you even enter here, not to talk of swimming? It is our project now to make it swimmable again. Spacious, more spacious. Open the link that supply to other villages. Okay? That's how to, and put step to where step is needed. Put a road where road is needed. Like here, you're coming from here, you're not going to go here. There must be a road down there with caterpillar. They drill it, go down straight to the water. So it's all planned. That's why I use drone. I use drone to get the whole environment. Of the water. Now we can look at it and we see how that water is. Then we draw how it is gonna be. So in the next 2 weeks or 3 weeks, there will be a complete drawing of our Ohia project based on what we've seen. So what assurance are you giving your people, your village as a whole? I'm giving them assurance that before this year runs out, they will be coming here to chill and will be very happy.